That is all for you. Na that on Jalaba, if I would prefer so, if I even have if I be able to disappointment and I can get a snap, but Nana Batona, yes, that I go get back. Need a melon doors on and that I believe number. Kimelo, my father, oh, any nice in the but that I can push you out. What's the car that I about how would you Laman answer? When I marry me, when I marry Tina, I call them one. Young color we are the more less near our no chop of Monzu can see our singing you tell them what you are talking. That's what they are not tell them. If I have one on a beer, any more way.
ọgwụ na-ebute ego alọpụ na-agụ ihe na ọtọ jee ka unu gbaa ọgụ n'ọka ọ dị mma ka anyị bịara anya bịara ka mmadụ nwa mana onye bụ onwe ya na-eje onye zọkọrọ ya kpolu na mbụrụ ga na-ejele ọgụ ivele ọbụlakata a na-ekwuru onye okwuru omena nkịta na-adọla ile ejege nje ya bụ n'isi ijele ya mere na ada egburu ijele mma n'isi maka na onye mgbe ejele mma n'isi okwute ejele aja na ọba biko kpọọ ọgụ onye gote aja ụnọ gote akụnụba ụnụ kwụta ego ụnọ ọnụ onye si ọbụla o nwere ibe ọzọ eme si na imekwanara ibe eji abalụ nwoke mgbanwe ibe eji eyi nwoke egwu nye abagara ofufe ego ịma na-enafere ugo ọzọ ya adịele gị mma ije ya bụ ije were na nwoke ya anụ maka nwaanyị anụ maka onye na-anụ maka abụ onye ji agara mụọ biko gbaa ọgụ ana m na-agụ biko gbaa ọgụ eji m ọjị wee bịa tata ịgwa m si na ibezie ego m nwere ofu mgbe ọjị bịa naghị adị mma anyị agwụziokwu n'ọgwụ ka anyị si agwọ ọgwụ wee sị ka anyị bịa pesa alụ ka itinye aka na-abụ udo n'afọ atịba n'afọ